Upright Studios, Sound of Vibes. Siwa, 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 siwa. Ijele. Igbo n'olu enu ko si elu. Amalimuka mwe mabana so yanli. Malugo n'ebe je elu mba natago odumodu Nwaeze eno, odumodu Nwaeze eno yo manua. Ajuba kise meba. Ijewe gwabanu. Ụwa na-egwabanu n'ọrụ chi mere iburu n'eze onye chi emela eze n'ụwa ọrụ onye a ya echi eze ugochi emela eze n'ụwa ọrụ onye a mesịrị iburu eze a na-aza eze azọ isi welu ugbo n'etu mgbe gbara agba anyanwụ n'ụwa na nsi egbe ka na anani siwa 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 ijele Ọbụ mmadụ na-eme onwe iwe ọ bụ mgbịrịgba ọ bụrụ ọchị ugbo kelie n'ọcha ilozogo na enwere nnọọ mmanwụ nkume nke usili ike oke nkịta ji si anya ọkụ ilozogo na enwere nnọọ mmanụ ọ bụrụ chu Chukwu na-enere anya n'iru nwere agọzi ndị nke ya n'ụlọ ọ na-enere anya n'azụ ka ọ mali ma ya dị mma n'obi ma ọ bụrụ na ọ chọghị ma ọ bụ mere n'aka ya ị mara ụka Chukwu si alụ ọrụ ya ọ bụrụ na ọ mee ihe dị mma ọ na-agba niile ụbalị ma ọ bụrụ na amajụba ya isi eji ime ọgwụ eji ime ọfọ mma Igbo be anyị eji ime ọgwụ eji ime ọfọ anyị abago mmanwụ eji ime ọgwụ eji ime ọfọ eji ime ọgwụ eji ime ọfọ ozugbo ijele Nwaeze na mmanwụ eji ime ọgwụ eji ime ọfọ ijele Nwaeze ibido eji ime ọgwụ eji ime ọfọ siwa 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 jele anyị rochu kele anyị onwere ibe ili tu n'omume anyị onye ya bụ n'enu ụwa mmadụ sie ka ọ dị n'aka onye ji ụwa n'aka ya ọdọchukwu mazili esi niile amaleji abụ nnọọ mmanwụ amaleji eje ya enwe tulupu asị m mgbakala ma lụ ọzọ ọkwa ịma n'ọzụ ya na aka ji nwa gụrụ anya aka mmanụ na ebubagụ na-eche agụ nche n'enu chime emego ibo ji nwe bụlụ chi m niile emego nkeba ji nwe bụlụ n'ilo maka na ọ bụrụ mmadụ mere onwe ya ibe ọ bụ mana na Akachukwu na ọ dị anyị na-arụ ọsọ nwe chụmụ n'iru si azụ na chụmụ n'azụ si iru na obele egbu m ya egbu n'onwe ya ọsọ nwe chụmụ n'iru si azụ na siwa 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 ijele
ọkwa na-agbara mmiri n'enu anyị ma na akụvezi a n'enu wọdala ma onye bụla ama mesịrị luo n'ụlọ fajuba kisi emewa ijenwe gwabanu ụmụụwa na-egwabanu n'ọrụ chi mere ibụla eze onye chi emela eze n'ụwa ọrụ onye a ya echi eze ugochi emela eze n'ụwa ọrụ ya mesịrị ibụla eze anaza eze azọ n'isi welugo na-etu mgbe ịgba na-agba anyanwụ n'ụwa na nsị egbe ka na naanị siwa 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 ijele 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 igba oke igba meili mu jebe m'Imo City nwefu onye ọma osodie mapụ nnọọ onye ọma chala ugo nwanya ambana Miriam osi igwe ugo chala se nwere osusu ncha gosi mba meke na-eyi mmọrọ ezi nwanya na-atụ die n'iru Miriam nugo gị achago onye ọma mma nwoke na-eyi n'ụwa bụrụ onye ebuli igba kene mụ na-achụ ụzọ onye chi esi aga n'enu ibe na-emeri ya asa ma egwu a na-atụrụ abụ ma obulu ụzọ mụ na-achụ ụzọ ọsọ igwe n'ụma onye ọma ekene mụ adanna ijọ mmanwụ n'ebe chiwe bụ ka ibu osi igwe ka ebe na-aja so na nnukwu mmanwụ nwa ugo na-eyi ugo n'ọcha ozugbo ebube agwụ na-esi agwụ nche nụa ena ego nnukwu mmanwụ chiwe bụ ka ibu obele nwa ka ebu na-abụ ọ bụrụ n'eze siba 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 ijele ọkụ igbo onye na-ese agbagote ego chakwa n'ụzọ siwa n'ijọ mmanwụ cha n'ụzọ n'ijọ mmanwụ abalị m ijọ mmanwụ ijọ mmanwụ cha n'ụzọ n'ijọ mmanwụ siwa ijọ mmanwụ ugochukwu nyelu nwata onye ọma uduji si na nwa gwụ na mba nọ ọgịlịga oli ego na ụkọ ego onye ọma na-ehime mba anọ nụa ihe maka ji ugbo mmọgwụ isi kala ka na-echi n'eze CEO Blessed Empire Autos na New Jersey na United States of America eze BM man n'ogiliga wa mmadụ ọgbata egwu nwedebe CEO